Ganimo State University ebe a ga-ihu ọtụtụ ụgbọala nọ litọrọ ree otu ya na anyị ga-eju ya duo mmadụ isi ụlọ kemgbe ọ pakịrị ụfọdụ n'ime ihe rekashiwala kemgbe ọ pakịrị. kedu nke a ga-ekwu kedu nke a ga-ahapụ kedu ọtụtụ maka ọtụtụ ihe gọọmenti rụrụla mebie ya ka ego si ala n'iyi abịakwa na promise na-ekwe nkwa ememe taasị anyị ji ya n'aka mgbe ọbụla pray within 3 months and uche 96 days 3 months and ọwụ ya 1,402 people anwụọla in 96 days. That's 3 months and in 96 days 1,402 anwụọla atọrọkwa ụfọdụ ndị asịkwa anyị pray. onye mere ihe a statistics ọ calculation a ọ dịcha correct. kedu ka o si dị correct ndị egburu na egbuo m na kasị obodo kedu ka esi ama onye na ihe egbufurula na-akọ mgbe ọbụla pray within 3 months. ịma na o nwere okwu mmadụ ga-ekwu otu atụọ ya mkpọrọ si bịa gụ na ihe ị na-ekwu iwe ha nwa bidokwala n'ukpewe lekwa ikpere ihe mgbochi asụtụ anyị mara na ha ekpeela na-asị pere jee n'obodo emeziri emezi oke ndị ọcha ha ekpele ihe ekpere ụlọ uche gagodo obodo ndị ọcha chọsị Indonesia m na-eji aga achaji nwa fon m gaa ebe ahụ ka ịhụ ka ndụ si dị just look at gaa n'itie ha nwa ọwụ otu ụwa anyị bịara ka ha nwa bịara futbọọlụ ha wee ego ime ego futbọọlụ na-akpara England ndị weekend people apụta bịa kirie egwuregwu bọọlụ wepụta ekwentị ha see gaa na ebe a na-ekiri bọọlụ na Naịjirịa ebe i were ekwentị gị ga-ewepụta ya otu anaghị ya n'ihu ebe a na-ele bọọlụ ndị pịa wata na-ere pịa wata jụrụ oyi ọkpa ebe a na-ekiri bọọlụ dịka mụ na gị na-ekiri Champions League na ahụ dịrị rọbish ahụ onye ọbụla ahụ adị onye ọbụla oke ma mmadụ ole mere na employ each football club mere na cleaners wa aja security wa aja ịnọ outside stadium ebe a na-ekiri bụ agwa gị na anọ inside na-ekiri mana ị ga nke anyị ebe a na-ekiri bụ umbrella na wọta eji kpọwa ọkpa uche mmiri zowe enwere ihe a na-eji lee ihe a pit n'yoto zochie ya akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede gọvanọ steeti Katsina bụ Diko Rada na ndị isi ọrụ nchekwa enwere na ya bụ steeti Katsina enwe na nzukọ mberede n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị na ya bụ steeti Katsina bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 INEC na-ama amụma igbochi anyị iso azọkwa ntụliaka elu afọ 2027 ka otu pati African Democratic Congress bụ ADC kpụrụ kpamkpaso anabatala onye bụbu osote gọvanọ steeti Kano bụ nwa amadi aha ya bụ Aminu Gwazo n'otu pati African Democratic Congress bụ ADC. O nweghị mgbe otu pati APC chere na Atiku Obi na kpamkpaso ga-emecha rụkọ dịka ji na mmanụ ka Dele Momodu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ onye isi ala adọọla Peter Obi aka na ntị gbasara ịdị na-akatọ onye isi ala Tinubu. Ọtụtụ ndị ama ama n'otu pati APC agaferela n'otu pati African Democratic Congress bụ ADC na steeti Jigawa. Ọ na-ejiela. Uche nwebe ihe ahụrụ gị na-akpọkeche. So enwe na ndị gafewela ahụrụ sila n'otu pati APC na-ewu ewu. Gafewela ahụ n'otu pati ADC. Ka ihe na-agbara uche ka edi ihe na-agbara mgbari pati. We are moving over, moving over, moving over. We are moving over, moving over, we are moving over, moving over, moving over. We are moving over, moving over, moving over. We are moving over, moving over, moving over, moving over, moving over. Ihe a bụ ihe ga-adị na-ada na Jigawa amame na-aghọta
nwaanyị ọma ụlọ ọrụ onye isi ala presidency adọọla Peter Obi aka na ntị gbasara ịdị na-akatọ onye isi ala Tinubu. Uche ọ na-akatọkwa na onye isi ala Tinubu ihe okwu ga-esi ịma ọnwụ onye nwụrụ anwụ na ka a na-agbazi ụlọ enwere ike ya na-echi onye isi ala nwere ike isi o meteghị ebe mana o meteghị ihe ya ọnwụ opposition party ga-abịa si ya kedu ihe onye isi ala Tinubu Peter Obi kwuru na nso nso a na nkwa Tinubu kwere ndị Plateau ọwụ ha akpala ha n'ala. Where is the lie? Na ndị abịa hụ na so hụ ịkpakwa ọzọ. Tinubu gara Plateau gwa ha and I promise you na ụdịrị ihe dị otu agaghị eme ha gịnị ọzọ. O mere eme ka o meghe o meghara ọzọ gị sị na Peter Obi okwulu okwu. What do you mean? What do you mean? Onye isi ala ji ọnụ ya gwa ndị Plateau nonsense agaghị repeat ha ọzọ. Na-enweghị ihe o nwere ọ ga-enye ha o mana ihe ọ na-ekwe ha nkwa wụ na ọ ga-repeat ha na ọ gaghị eme ọzọ. O meghara ọzọ o mere eme ihe Peter Obi kwuru ọ bụ eziokwu where is the lie? Onye isi ala ji ọnụ ya gwa anyị and by any means necessary you must have electricity. That word necessary anyị nụrụ ya nke ọma. You must have electricity. No, anyị na-enweghị electricity onye atụnyekwarala ya vote. O kwuru ya ha. Ọ pụtara na agụ m atụ vote na gị sị anyị echetarala ya okwu o kwuru. What do you mean? What do you mean? Ị ma na ọ bụrụ obodo ihe na-aga ekpesịrị isi onye isi ala kwa gị nwakwuru okwu a gịnị na-emezi ya eji ọnụ ya sara. Maka na we are holding you by your words. Thank you. Thank you. Ka anyị ebe a onye kwuo si gbuo ya gịnị mere iji kwuo ihe kedu why you talk this thing now? Why you talk this thing? Nigeria, my country. Onye kwucha echetara ya ihe o kwuru dịka nke bụ ala kwuru aga na agbanye ya bala na yuto ya si no be me o. A na-ezikwa onye ga-ekwuru ihe a. Uche fọdụ na si na AI ahụla ihe. Ịgwara na ọmọkere no be you talk this way. I say me? Me? When? I na-play I say no be me o, no be me. It wasn't me. Ọ dị ego Naija obodo Chineke kechara ma chọọ mma pụrụ iche. Obodo nwere mmanụ ụgbọala n'ala mana ụkọ mmanụ ụgbọala dị arụ ike gbọrọ. Anyị nwere oyile na backyard anyị ọ nọ n'ime ala mana ụkọ mmanụ ụgbọala na-akpagbu anyị. Ndị ndu anyị enweghị ike ịrụpụta ebe a na-refine ya dị oke. Anyị nwere 4 kemgbe esiri ota 4 ebe a na-arụpụta mmanụ ụgbọala n'ala anyị mebiri emebi rụzie ya. Mana ụkọ mmanụ ụgbọala ka na-akpa anyị eze ọ nọ n'ime ala anyị. Igirigi Uche nwaanyị ọma I prefer anyị mepụta ya ebe anyị aga na mba ọzọ gaa refine ya bubata ahụ ya gaa ebe ahụ mee nrụrụ aka dị na ya bubatazie ya ego na-agakwa aga ebe ahụ eme nrụrụ aka dị na ya bubatazie ya ala dị mma uru ndị nze na-enyekwa motivation sign ọ ga-arị mma na mkpewe ekpere that we should pray. Dịkwa akwara ụlọ agbachichala m that we should pray. Isi m ka na-ekpe kpọlata family gị ka abịa anya ha join na prayer warriors. Many churches chọrọ ndị prayer warrior. Kpọlata nọ ha they should come ka anyị jikọta n'aka kpepụta obodo a. Ichi ma ọ ka mma na-ejikọtara aka ịchasị ezo nyụọ mamịrị agba ofụfụ ya agba ofụfụ kodile anyị la akwụkwọ akụkọ Punch akwụkwọ pọpọpọ ekpupụtala obodo anyị bụ Naijiria dịka obodo kacha ala nri n'iyi gbaa gburugburu mpaghara Afrịka ebe ka ọ dị ha ji ala nri tonu ya dị nde 38 38 million tons n'iyi kwa afọ ọbụla. Nwa nwoke Buhari egosipụtala mmasị ya iso azọ ọkwa n'ụlọ nnọchiteanya ala anyị n'afọ 2027 na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọrụ nchekwa okporo ụzọ FRXC na ndị uwe ojii enwetaghachiela ụgbọala ezuru n'ohi na steeti Anambra. Aisha Yesufu apụtala kwuo na Peter Obi ka dịkwa uchu ịchị naanị otu ugboro ma nyefe. Aisha na-agbalikwa o. Asị ala anyị ekpepụtala anyị nwa dịka ndị kacha ala nri n'iyi gbaa gburugburu mpaghara Afrịka. Uche nri ka anyị hụrụ anya ka nke anyị na-ahụda. Ilezi okwu anya omede ya maka na ndị bụ ọgaranya n'ala anyị abụ Naijiria ha prefer ya o mebie ha n'aka ha aga wufuo. O nwere ndị dị wicked ikekwe maghị
o nwere ndị eji ya but Wicked ha give ruru ha out na na-ara mba aka. ahụ maka na ha chere na ha ga-anwụ n'elu ụwa ha ga-atọ n'elu ụwa ilezi okwu anyị omimiri gịnị dị ya omidị ya gị na-akọ godile anyị la akpụkpọ akụkọ dị sitesiman otu nwoke ọgbụ na steeti Ogun atụwala nwa ya nwaanyị dị afọ 21 ime ugboro 5 ma sichaa ya ime ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nyochaa ya bụ ihe egwu eyiri Shegun na ndị nta akụkọ ndị ọzọ ka otu NGE na otu Serap gbara onye isi ala Tinubu. Ndị ntorobịa otu pati African Democratic Congress bụ ADC enyela INEC mbirimambi awa 74 74 hours ime ihe dịka o kwesịrị ịdị maọbụkwanụ ha eme ngagharị iwe zuru ọha ọnụ. Ndị agha ala anyị ji ụgwọ ọnwa ha na-azụta akpa ndị agha na akpa ha ji awọ mgbọ bụ bulletproof ka otu onye ọwa achụrụ n'ọrụ ndị agha ala anyị kwuru. Enweghị ọkụ latrik na ihe isi ike mere ka mmemme Ista nke afọ a ji na-ekwo ya ekwo. Uchelekwa gị memediri Ista nwadoro onye ma uche mere Ista side na amadụghị m Ọkwa ihe dị arụ ọkụ ka mma ya atụchawa onwe ya. Ista nke afọ uche Chineke ekwekwala ihe ọjọọ. Onye na-eri ya ọ na-atụpụra nkịta ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ okwu onye isi oche otu pati APC n'ala anyị bụ ọkammụta nentawe yil-watda gbara ndị Naijiria ka ha gaa n'ihu na-enwe olileanya ma na-ekpe ekpere. Anyị wee na-ajụ gị sị ọ bụ ekpere ka ndị ndu anyị chọrọ iji gbanwee? Zibatara anyị ozi na WhatsApp anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. My people, this information now for men the way they get urine problem. Whether
a bụ ihe tiwa wee si pechie ya aka n'ọnụ ka ọ hapụ itiwe wọ amami na ghọta ya bụrụ ma Clara demand wasị gị gotere ya igwe gotere ya nke na-enweghị siti na pedal ka ọ hapụ itete echi si gị zụtara ya ụgbọala amami na ghọta ọ wụ otu ebe ara o wee bụrụ ya ihe karịa sị tụọ ya aka asọkata eze arụrụ ala anya otu ụbọchị kpuru nkata n'ihu jụọ ya si onye ka ịbọ na-aghọta o megburu onwe ya butere okpugburu onwe ya ọ na-ewe ụkwụ anya na-ele zamzam ịchọpụta ụkwụ na-aga wamwam ka ọ dị anyị alọghachiela n'ụtụtụ taa dịka anyị si wee gwa gị anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu n'okwu onyeisioche otu pati APC n'ala anyị bụ ọkammụta nentawe yil-watda gwara ndị Naijiria ka ha gaa n'ihu na-enwe olileanya ma na-ekpe ekpere ọ sị anyị fayawa ekpere from all cylinders anyị fayawa ya anyị ma a na-achị achị we should continue praying na ikpewa eteta n'ụtụtụ anyị kpewa n'abalị anyị kpewa n'ehihie otu anyị kwụsị ntakịrị anyị na-ekpere ha ekpere we should just be praying for them na-enwe olileanya mgbe ọbụla anyị na-ekpere zụwa ahịa anyị ewepụkwala ọnụ na ekpere we should continue praying ichefere na akwụkwọ nsọ sa ikpe ekpere without season ọwụ ihe a ka nwa amadi asa imewe mgbe ọbụla we should continue praying ndị na-amaburu ego na-amaburu ị gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche ọkụ latrik adịghị ịbịa akwa na Owerri eba ọkụ ụzọ adịghị ọkụ latrik adịghị ịkpụwakwa n'ụgbọ ọkụ latrik ga-ekpu uche ndị mmadụ ebebuola onwe ha n'uduke gaa na amaka ige ndị mmadụ si ha kwụwa n'ọkụ latrik nchekwa adịghị ndụ gị adịghị guaranteed ịkwụchakwa ihe ọwa ọkụ ọwụkwa pinyom asị ikpewa we should continue praying ikpewa ma ọrụ dịrị ha we move from one party to other. Ndị mmadụ graduate ụmụ anyị ha graduate ya si n'ụlọ akwụkwọ graduate enwebe ha ga-abido ọrụ enwebe ha ga-arụ ọrụ asa ikpewe ekpere Clara na-aghọta ihe ndị a na-akọ a na-asị gị na ọwa ọrụ wee isiokwu asị gị kpewe ekpere nwa gị pụta na mahadum ọ na-enweghị ebe ọ na-arụ kpewe ekpere ikpekata ekpere company ga-eji aka ya pụrụ ka ero pụpụta ikpekata ekpere ụzọ ahụ nọ na vileji gị ya eji aka ya rụọ onwe ya ikpekata ekpere ọnụ ego eji ere mmanụ ụgbọala nọ n'ala mụ na gị na-azọkwasị ọkpọ ụlọ akwụkwọ sekọndịrị nke praịmarị nke gọọmenti nwe anọghị ọrụ kachichala ọ bụ ị na-ekpe ekpere ya na-eji aka na-emere onwe ya ụlọ ọgwụ nke gọọmenti nwe anọghị ụkwana ihe mere na ịrịawa ugbu a sị gị gaa ke mmadụ nkịtị nwe ekwe nga ego ya ha n'uche nke mụnwa ịma asụ uche bụ akpa onye ọbụla nya nke ya adịghị m against prayer maka na ekpere na-arụ ọrụ ọ na-anaghị arụ ọrụ ọ na-arụ ọrụ mụnwa personally mana gee ntị ka m mee ka anyị mara ndị ndu anyị a unu si ekpewe ekpere kpọpụta diọkpara gị kpọpụta ada gị mụ na Clara dey willing form prayer warrior with them. Let's hold hands together and pray and be praying. Unu enyekwana anyị ego anyị aga Ondo steeti klambụ ọmantin je na-ekpe Chineke na-anụ nke anyị nọ n'ala kpe ya nọrụ nke anyị nọ n'elu ugwu anyị na-ekpekwa na ekwe anyị ha ga-eji na-etitụkwa n'ọnụ ka anyị na-awụ ekpere ị na-akọ ihe ị na-akọ ekpere oge eme ikpecha ekpere gị gbawa bọọlụ gị merie opponent gị otu ọ na-esi awa ọkọ ị na-akụtaghị bọọlụ ị gaghị emere ike gwara wee bụrụ ya megbuo onwe gị sugbuo onwe gị n'ire ọ ga-eme inye Messi bọọlụ si kpaa gị ọ na-agaghị akpaza gị ahụ ijikwa ahụ ọ ga-akpacha gị rachapụ gị ka oroma ya ogo ị ga-ama bọọlụ agba gị kpezie ekpere Chineke eme gịnị enyere gị aka ọ na-akọ ihe ị na-akọ ọ wụrụ ekpere ka eji esipa igos karị ma bute wọta gwara ka ọ dị Igbo bụrụ nze ma gba ọzọ ya bụrụ na ị nwere ọsịsa gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma ọ bụkwanụ 0707-454-1014 0707-454-1014. anyị nọ live na Facebook na ụtụtụ anyị nwekwara ike ịga na Facebook gaa kiriwe anyị ebe ahụ gaa kiriwekwa anyị zibatakwara anyị ozi o nke a kụchapụla gbalịa kpọghachie Ịbọọlachi Uchenna na Clever ụtụtụ ọma Daddy Joe ndewo Daddy Joe gaa n'ihu ị na-ekpekwa ekpere
na ana m ekpe but nke mbụ adị m very jealous ihe a Clara mere gị yesterday ana m na-awọchị ihe a nwọchịcha ma wọchịarịa Uchenna ị nwere anya ukwu What do you mean? What figure of speech is that? ihe ka ọ gịnị Clara ị na-agbalị emegide nyekwara m nke m Uchenna leka ngwa gị ị hụrụ ekpere nke m kpere this morning even ọ na Jehova lekwasaba anya n'obi ọ ga-alapụta Naịjirịa n'ụtụtụ a mana nwanne pụta agụrụ ji m n'ụtụtụ a agụrụ ji m so ihe m na-ekwu nwoke a na-asa ikpewe ekpere lekwa ọnọdụ edosara Naịjirịa a na-asa ikpewe ekpere ha bidogodi na nke ha from mosque na ndị ekene ekpere na nke Kraịst ka anyị hụgodi na nke ha anyị etowezi ha n'azụ obodo dịrị gaụ na mụ a ana m ekpe Dewa ya gaziri gị nọ Daddy Joe ya bụ choro obi gị adaala ụda ịbọọla chi Hello. ụtụtụ ọma Na-abọla chere kpanore. anyị dị mma Asụmụbọchị ma na-anụ mma ọ. Ime nnụrụ iche. Aha m Chukwu Emeka Echim Douglas. Asụmụbọchị ma na-anụ mma ọ. Ihe ndị megara eme mma. Ndewo Ụbọchị taa ma na-anụ mma ọ. Ndewo ya gazi ọ marala anyị ịbọọla chi ye Ụmụnne m na bọọla chie. Chimezie mmadụ ị na-ekpekwa ekpere Na mbosu Chimezie mmadụ waha m nwafọ Egbelu Obube Owerri North anyị. Okay. Ahịm shimaka oshi ọwụ ihe shi n'isi mebie asha ikpe ekpere. Akwụkwọ nsọ anyị gụrụ ọ gwakwara ya gwa anyị very well shi ekpere na-enweghị ezi ọrụ ahụghị n'ihi ọkwa ezi mana ha shịrịa Naijiria echeghị shi the major thing iwu ekpere kama ihe Naijiria meziri na awụ action pragmatism ọ ha anyị meziri ọwụghị ekpere rekọ mma na odoke ya mana akwụkwọ nsọ kwuru na-ekwuchi ike na ekpere ezi ọrụ re mkpa ekpere na onwe ya re mkpa mana asistansị na ha meziri na awụ ezi ọrụ ọwụghị ekpere Chimezie mmadụ waha m ndewo ya gazie Chimezie mmadụ ka ọ dị na WhatsApp anyị n'ozi nke a si n'aka Chimuanya Alọzie isi ụmụ aba agwọ obibi ọgbakụ mbi itoolu zibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uche na Clara na biko ha wepụkwa ekpere maka na onye ọbụla were ọnụ ya kpepụtawa onwe ya na onye ọbụla nwere ọnụ ikpepụta onwe ya ọkwa ya gaziere gị nọ Chimuanya ịbọọla chi sọsọ na eko otu a ka ọ dị ụtụtụ ọma eko Clara anọ m na-elekwe n'ebe unu n'anya n'ọnwa Jando otu osimiri ọkwa ya nọnọ ịhụnanụ na kaga na-anya aja arụ okwenụ gị put ihe ọ na-anyịkwa nwaanyị wụ mgbidi Jeriko mana akatụrụ m ya yesterday akatụrụ m mgbidi Jeriko ahụ gbalịrị agbalị tupu ndewo anọrụ Linda ka onye awọ mbiri ekpere dị m ma anyị Chineke asị na Ijọs nọrọ na-ekpe ekpere weta enweghị ọrụ a na-arụ na ya ga-agbanụ mbọ na-eme ihe ị na-eme na-etinye uchu n'ọrụ ị na-arụ na-eme ihe ụzọ ziri ezi gị na-ekpe ekpere ya na-awụ ọwụ Ijọs nọrọ gị isi ị na-ekpe ekpere ka ihe a bilie gadị otu a nwanne ọ ga-adị otu ahụ i chere ya ọ wụghị bịa gị nọrọ na-eme ihe ọjọọ gị si na-ekpe ekpere mgbe onye ọbụla kpewe ekpere ma ichi n'azụ na-ebupụsi ihe oriri isi n'azụ na-eburu ego isi n'azụ na-eme obodo anyị nọrọ n'ịta ahụhụ ga na-asị kpewe ekpere ngwa nọrọkwa n'ọdụ kpe ka ị gaghị ekpe anyị ga na-agbanụ mbọ nwanne m otu ugbo ọnọ gị si ndị niile indọstris na-adịghị maka etezie ya ndị uche anyị nweta ọrụ a na-ekpe ekpere indọstrị ahụ ha ifel ọ na-aga n'ihu ọ gawa n'ihu ugbu a nọsị ngwa elekshọn anyị chọrọ etu onye mara onye ọ ga-atụnye wee ezigbo mmadụ tinyere n'origin ekpe ekpere maka ya ọ na-aga n'iru so n'ịnadụghị ihe ndị a si kpewe ekpere kpesie ekpere ike kpewe onye ahụ na-akwa Chineke emo and Chineke a ga-emere ya ebere na-awụghị ije ụtalị pịara ya ego n'ọkụ mpụ anyị na-ewepụta atụmatụ ụfọdụ
anyị na-eleru anya ọ bụghị bịa nnọọ ka o kwuru na e nwere okwu na ọwụ onye isi kwuru ụmụ mmadụ anọrọ n'ahụ tọzdelo ga-ama n'ụdị ya gaziere gị nọ ewo nwaanyị ọma ikuku bịara na-enye gị nsogbu anọrọ Linda Oscar gaa n'ihu na WhatsApp anyị nwaanyị ọma n'ozi nke si n'aka eze si na chisi orogwe ọ sị abachalarala mmụọ gbakachiburu ala anyị n'oge gara aga ọ sị o kwuru na enwe mgbe ọbụla a bịara nọrọ nnọọ enwe ọnọdụ enweghị nchekwa na-elejime anya ya ọbịa ọnọdụ enweghị nchekwa na lasịa awa 24 na-elejime anya na gọọmenti maka ya bụ ọnọdụ enweghị nchekwa ebe asịkwa na Sheikh Gumi enwekwala mgbe o kwuru na gọọmenti macha aha ndị bandit a marakwa ebe ha si ya apụta na nghọta ya si ịbịa n'ugbo abịa nọrọ na-ele ndị ndu anya asị ekpegara ha ekpere n'owile ekpere otu na-akwafushi ya na-ala ya n'iyi na-ala ekpere n'iyi na-ala ekpere gị n'iyi ị bịale nwa gị na-ekpere ya ekpere nwa gị na-anaghị agụ akwụkwọ gị na-ekpere ya ekpere ka ọ pasị exam kedu ka o si apasị ihe ọ bụ ị na-asịzi ya ga-abụ n'espo ọ west of prayer Ambassador Kizito si n'ihe Owerri ọsọ ụtụtụ ọma uche na Clara na-esi anyị kpewe ekpere onwe ihe dị njọ dị na ya mana ndị ndu anyị ha rụọ ọrụ dịịrị ha nye anyị ụzọ nye anyị ọkụ wepụkwana nrụrụ aka na refinery anyị a ọ dị ego ya gazie ị bọọla chi ụtụtụ ọma ụtụtụ ọma ihe ewutere gị nọ ị bọọla chi ya bọọla m uche ụtụtụ ọma ọnwa darita nwaanyị ọma ị bọọla chi abọọla m chi Clara uche n'ọkwa ya ahụrụ m otu olu gị si ada ma nọ mkpa ya o si na agbụrụ David awụ m famili anyị si na agbụrụ warrior pụta ụwa no wonder olu gị ji dị mma ihe m si metie ọnụ m ụwụ ka m bidogodo ụzọ na okwenkwe eme ị hụranụ Clara ekwele nkwa nke ya mezuo ya chai Clara ka gị nwe aka enwe ihe dịka mmadụ kwuo okwu ya mezuo okwu ya nke ahụ agaala onye aka gbalitere ya lie nna ya ọ bụghị dị ọkpara agbụrụ ọfịs Tinubu pụtara nọ na awọnụ Peter Obi na mgbaji olu ọ na-agbaji Tinubu ha abịa na-awụ ọnụ ya ịhụnanị ya ọkwa Nwike okwu ka o kwuru ọ gwara onye jọnalist enwe mgbe ọfịs Tinubu pụtara bịa sị nwaanyị jiri kwuo ụdịrị okwu ahụ ekwuchine ya okwu ikwuru adịghị mma peti hụranụ na Peter Obi agbajiele nna ha ukwu olu ha pụtabi ịchalenji ya nwanne m pụtakwa bịa na-asị unu kpewe ekpere onye na-eme ihe ọjọọ ya na-asị ihe ọjọọ ọ na-eme ka ekpewere ya okpere n'ime ya ka ọ na-eme ya na-aga n'ihu nwanne m ekpere ha na-ere ọ na-ere chaa enwe ekpere anyị na-ekpere ha aka ha niile juru n'ọbara aka ha niile juru n'ọbara ndị ọma dị ma na-asị kpewe ekpere lee ihe a na-egbu lee ihe gburu na Jos lee ihe gburu na Benue ha ka na-asa ikpewe ekpere enwe ọnọdụ ha si oke ka a mara ihe a ga-eme ka ihe niile akwụsị ọkwụ na-agụkwala taa ndị egbukwere enwere everyday unu pụtara na-eme nta akụkọ a na-egbu a ga-egbu ebe a egbu ebe a egbu ebe a egbu ebe a nwanne ike agwụla anyị n'ikpe ekpere biko ndewo si ha kpụta ụmụ nke ha bịa kpeto anyị ekpejuole o wee bụrụ ọ ihe m nwa kwuru ya bụrụ na a ga-akpọpụta ụmụ nke ha nwa anyị agbalịkwara na nga anyị na-ekpela ihe anyị na ha esoro join ya pere ya warrior kpewara ha ekpere wozie praying mantis na-aya ekpere enweghị mantị na anyị na-aga aga enweghị mantị na anyị na-agaghị aga ma wilderness anyị ga-emecha ga mba ise jee ya ekpere ebe ahụ yọsara ha ekpere ka ọ dị na WhatsApp anyị n'ozi nke si n'aka Chukwuemeka si isi ụzọ egbu ọsọ ụtụtụ ọma best couple on radio ọsọ ọwụghị otu chọọchị ahụ na mosque ahụ asị ndị mmadụ gawa kpewe ekpere ka ndị ọkpa egbe bandit na-awakpo ma na-egbu ndị mmadụ na chọọchị ọwụ sef adịghị dị safe ọ sị ha akpapụkwala ya iwe thank you so much nwoke ọma Chukwuemeka
chọọchị asa anyị gawa ga-akpewe ekpere ọ dị safe. oke na Easter Sunday akwa gbakpụrụ ndị ahụ gbuo mmadụ ole tụrụ ndị atọrọ atọrọ na ndị kpefego ofufe n'ụlọ ụka na chọọchị Sunday ka asị anyị gawa gaa yọwa ekpere ọ wetu esi ekpe ya gaa n'ihu nwaanyị ọma. n'ozi nke si n'aka Igwe Samuel si ike duru ọsụtụtụ ọma my radio presenters ọ si na ihe ekwugekwo ihe ndị asị anyị mee kpewe ekpere a na ọwụ maka ha nwawo mana n'otu o si ghọta ya na ọ ka anyị nwee ike nyere ha aka kpepụ gọọmenti ọjọọ n'ọchịchị na-enyere ha aka gburu ekpere kpepụ gọọmenti ọjọọ n'ọchịchị ọ dị oke mkpa o wee bụrụ ya ka ọ dị kedu ebe ozi gị ahụ bịara nnọọ gafega n'ụtụtụ a anyị ahụ na nke gị ezigbote ọyị anyị ugwu egbula m ibe isi nekede zibata ozi gị isi ụtụtụ ọma Uche na Clara ị na-agọrọ anyị ọfụ izu ụka ọma iso onye isi oche otu pati APC n'ala anyị bụ nentawe yil-watda ịpụta na-agwa ndị Naijiria si ha kpewe ekpere na nke a bụ nrafu ka ọ na-arafu ndị Naijiria n'ihe anyị chọrọ bụ ezi ọchịchị na aka nkwụmọtọ ihe anyị chọrọ bụ demokrasi a na-ahụ anya practical demokrasi ga-enye aka belata ogbenye ọkwa ị na-aghọta mgbe ahụ na ekpere ga-enyerezi gị aka n'otu ihe n'ebe ahụ bụ na ndị enweghị amamihe enweghịkwana mmụọ mmadụ conscience iji achị ọchịchị ya gaziere gị n'ogwe egbula m ibe ya bụ uchoro obi gị adala ụda gaa n'ihu nwaanyị ọma. ozi nke si n'aka Felix Nwozuzo si ụmụahị mberi zibata ozi ya n'ụtụ ọsụtụtụ ọma Uche na Clara ọ si Uche na onwe nke ya na-ekpele enough na-ekpele ekpejuola ebe niile na ekpere na ugbu a ọ wụzi gịnị ịrụ ọrụ action ọ ya ihe kwesịrị nọ na-eme ugbu a na itans ndewo ya gaziri gị nọ ịbọọlachi ụtụtụ ọma mmadụ ka a na-aya adị m mma o Uchenna eleghị eme ndị mmadụ jide against gị ihe ọwụla imere na Clara ha na-eche n'anyị Clara na-eche n'anyị ọ wụrụ ya nọ mana ime ebe obi m tụkwasara obi m akwụkwọ nsọ so m osisi ọbụla a na-atụ mkpụrụ ọwụ osisi mere mkpụrụ ọma ọ wụ ebe ahụ ka m bịa tụkwasị obi m n'ihi emetarala m ebere ama m nwanyị ndị mmadụ ji atakụlụ m Clara gbụpụ asụ na ọ gbụpụrụ osimiri Clara gbụpụ asụ onye ahịrị asị na ọpefim ka ọ gbara ino ihe niile ị na-eme ana m anụcha ebe Clara a na-ekpe ndị ọzọ asị m ka m gwa gị ihe ị ga-eme ya ọ na-echara m gwa gị agbala m gaa n'ihu tinye ọnụ n'okwu ino uche gị adịgo ya because ya bido bụ wasụ na ya mara gaa n'ihu narị enyere ha wan esoro ụmụaka babụl ejibajiri kwuru n'afọ ihe ndị ameghị ya na ndị efekta nọbara ọwụ mmadụ ihu n'ịgba na mmadụ ka a na-arịa ihe mere na ụwa ekpere ga-ebido n'isi tupu o rite n'ọdụ ọnwụ ndị a ga-ekpe ekpere gagịgba hol prezident gara ebe egburu mmadụ ọma ga-eji ahụ ndị ahụ ya nọ na airport na savis adịghị nkọsị gị na ya lọtawa ya wụrụ na ele a na-ekwu ele ghara ole ọ wụrụ ndị echa ikpe mekpere ha ga-ebido na ha na-ekwu mbata ị ga-ebere ha nọdịrị isi anyị anụrụ ha nata anyị aga na họl onye ụlọ ebe ikpere n'ala ọgwụ ha jere ha asa anyị gaba ha na-efe anyị n'elu na-echọrịta ga-eji ejibi ike dere ego na-echọrịta ga-esi egwu na-echọrịta ga-esi eri ndị elekshọn mgbe ahụ dị na mma dị ma onye kwu ụgbọ asọpụ anya ọchị mmadụ ka na-adị ka mmadụ ikpe ya dụrụ na mma ndewo ya gaziere gị mmadụ ka a na-arịa ike agwala nye gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a ekpere na-arụ ọrụ ama mme na-aghọta ekpere mere gị na ekpere magburu onwe ya mana o nwere na ndị chọọchị a oke ekpere ha bịara tinye aparị n'ahụ tinye ịkpọrọ onwe gị Naijiria voters card enweghị mana ahụ ebe ị na-awụ ekpere n'ụlọ ụka God nye anyị ndị ndu ọma God nye anyị ndị ndu ọma God nye anyị ndị ndu ọma you will not come out ị gaghị atọ mana ahụ ebe ị na-afanye ekpere God nye anyị ndị ndu ọma God nye anyị ndị ndu ọma ị ga-atụkwa vote tokene ha rigikpa ka esi eri ọ gbasaziri ha na gene Chineke mana voters card enweghị tụọ vootu ị gaghị atụ chekwa vootu gị gaghị echekwa ịhụ ihe na-eme n'Abịa chekwa ya ị gaghị eme gene ị gaghị echekwa wepụta anya mịanya ichere na ọwa egwu mmakịrị ka a na-agba ihe a ichere na ọwa egwu mmakịrị ga-egachie onwe onye a na-ebloyi trọmpet ya
onye na-ebloyi trump ọsọkwa gị nọrọ n'ime ụlọ kpewa sụwa n'ire ka bababababa gbụwa asụ bababa biwe aka n'ala isi wawa gị ikpecha gị ije ṅụọ ọgwụ isi ọwụwa ihe ikpe pụtara Tilanya dị njikere iji stand on our feet and take back the mandate. Apụtakwala n'ihu ọrụ ebe a na-eteki decision. Kpọọ decision. Apụtakwala n'ihu ọrụ ebe a na-etinye ọnụ n'okwu. Decision. Ọwụ decision. Ọkwa isi mkpọ? He said decision. Kpọọ decision. That Z sound must be their decision. Anya jụọ Mary. Ma ngeri ọpasị ala first reading ma ọ bụ second reading. Kọdụ Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm maka na ndị Onempaya abịarala ha gabata ozugbo ọ bụ na right ha aga ma atanụ ha. Anọdụla ha ozugbo ka egbi m ụmụ ọma zegeme. N'oge na-adịghị anyị ga-anụrụ ọnụ mmiri asụ ha emekwala ngayar. Where sexy good. Ozioma from own empire. As usual. Business as usual. You know, Hana Empire, get also be gaga straight to property. Nihina, I choro can them mother name when her a situation whereby Hagan regrets in life. I know the mother can see as you're moving, as you're progressing in life, you should be making ways for a better